a na-ebulukwa mmadụ elu ọkwụrụ ma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'elu biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkuzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu temple ọ ya adị maka na eziokwu anwa jaja ndị okenye ga-adị fọnda mba gị ndị oche ya dị fọnda mba gị fọdụ asịkala aka ụfọdụ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa obodo ụka bịakwa mana Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si na mma mme ọdịnala ọmanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkuzi Chukwu abịa ma gbaa ume ọdịnala ya dị Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'oge awa nke eziokwu oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi n'ụbọchị tata bụ oge awa nke eziokwu tata bụ eke asị m na eke ga-eketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ asị m na akakaka anyị amaghị na jijiji anyị amaghị asị m onye echeche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe onye si ihe anyị ji wee dị mma asị m na onye a ga-adị mma mana onye si ihe anyị ji wee dị mma na onye a ama nata mma tiri ụwa agwụ ya gazienụ n'ụbọchị tata n'oge awa nke eziokwu isiokwu m ji bịakwa taa bụ keeping the family covenant part 2 echefuna na yesterday na ihe anyị kụziri bụ agba nke mbụ ya taa bụ agba nke abụọ ka anyị konkluduo ya wee chịkọọ ya ọnụ maka na ọ bụrụ na anyụsịa nsị akapịrị ọnụ ọ bụrụ otu ọkwa eziokwu ya ka anyị ji bịa ma gee ntị nke ọma this topic ga-adịkwa short just 20 minutes just give me 20 minutes of your choice believe in me you will never regret ever doing so maka ndị ọ bụ taa bụ izi ha na-afụ m afọ mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite echiri m ọzọ Eze-Ana abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. Aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa March ka na-aga n'iru aja anyị na-achụ a na-akpọ 14 days rituals anyị na-eme ọnwa ọbụla then nke ọnwa na-aga n'iru ndị niile sonye na ya bụ aja bọsị anyị ga-achịkọta ya anyị ga-egbu ebudu mesara aka ha ga-enwetakwa ihe onyonyo
etu esi wee chịkọta ya sịsọ ndị rejistara nụ maka ya dịka isi malụ na ya adọrọ m eshi ihe ọrụ na soshal midia maka na ọ dịrọ necessary. Yes, nke ọzọ ị ga-amatakwa abụ na aja mbunye elu, aja epụta ihe, aja esikwe na ya bunye ọtụtụ ndị mmadụ elu. Ndị na-esonye na ya bụ aja mara ka esi eme, mana maka gị gbagwa onye ọfụ isonye na ya bụ aja bụ forward ya 3 prayer request, email donation token to the account number, echaatị m na WhatsApp, enyezie gị other details anyị ga-enide from you ka o nwee ike book gị maka nke ọnwa April. Echefuna anya bụ aja na-ebido n'ọnwa ọbụla 6th of every month, mana echi isonye na ya ị ga-ebook before the time. Then my WhatsApp number bụ 0805-7837-672. I repeat, 0805-7837-672. Then echefuna na ụbọchị Monday and Thursdays bụ ụbọchị anyị ji enwe ministration, anyị ji ekwupi okwu na temple. Isi ụtụtụ ejego nje ekwupi okwu n'isi ndị niile anyị na-arụrụ ọrụ mmụọ all over the world and our partners, friends of the temple. Anyị kwaziri na ọrụ anyị na-alụ na temple na distance abụrụ ebara ya. Yes, ma afọ anyị na-agba ma ọrụ mmụọ anyị na-alụ distance abụrụ ebara ya. Then ọ bụkwazie na ị chọrọ for counseling or our administration using ordinary method, book appointment with me. Counseling is free, mana ịgba afọ a na-akwụ ụgwọ. Then kọọsụzi ya agbata bụ ọ bụrụ na anyị na-esonyere anyị na that movie I attribute the rejected staff of jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. I post go 66 post me yesterday. Then okay, watch ya malụ ihe ị nwere ike ime mgbe ị nwere ụdị challenges dị etu a na ya 5 million. Ọ a true life story of Ogbuefi Eze-Ana Ugochi tubelu ka bụ ọkwa dị mkpa. Then ka anyị gabazie n'iru n'isiokwu anyị ji bịa n'ụbọchị taa. Dịka nsikwu, let me digress a little from part 1 maka ndị enwetara part 1 egebere ya ka ị nwee ike ghọta ebe anyị si na-abịa, maka na onye amara ebe esi n'ozu nwere ike ọchị ịbọ osi ebe sosi n'okwu bọba. Yes, ihe anyị kọwalụ bụ na ọgbụgba ndụ ọbụla edebelụ must be kept ọ bụrụ na ị chọrọ ịdị successful. Not that not keeping covenant is cause of many downfall, because whenever you are not keeping covenant, whether covenant with human or spirit, you lose the trust, and once you lose the trust, then the confidence will no longer be there and you will start going down. Yes, even the spiritual realm, you need to earn their trust. Yes, they need to trust you. Then that is one. So I quote on one well expectation. Ma ụgbandụ dị na ngwurube nna gị ndị nna nna gị ha hibere otu ụmụ mmụọ dị iche iche, ha mere agreement na ụmụ mmụọ ga na-emerụ ezinụlọ gị ihe etu a. In return, na ụnụ ga na-achụrụ ha aja mebi ụbọchị eji eme agwụ, ma ụbọchị eji eme mmemme ana, ma ụbọchị eji eme ịwaji, and so on and so forth. So whenever you deviate from that agreement of your forefathers entered into, don't forget, this one on Obasaragi, for the fact that you are the heir to the family inheritance, you inherited everything, both the good and the debt. Maka ndị Igbo na-atụ inu si na nwata biri ụlọ okele mmụọ kwa eziokwu. Yes, esikwa na the wealth your forefathers nyere gị too numerous. Yes, ị nwere ike isi na nna gị abụrụ Dangote, mana nna gị nyere a name, ị nwere root ebe isi bịa, ị nwere ebe ị ga-asị na ihe agba na be nna gị. That one will your inheritance. And obi gị, no matter how small or the is your inheritance. Maka ndị riri na anọkọta sị ka ha jee chenji afa nna surname ha, o dịka ha wee gbara ahụ mpịara pịawa azụ si na ngwuru abịa. Changing surname will never help you anywhere. Omegomwa, so go change your surname where they may front and back. Make am for nobody his surname. You know why? That's your ancestral home. That's your homeland. That's your town.
data ya na be nna gị ka ị na-echenji afa nwaanyị na irijetiri ọkụ dị ana obi gị ịmụrụ na data ndị nna nna gị agha irijetiri in all ramification ịmụrụ na that land bụ inheritance wụkwa their properties. It's the land they defended with all their strength and blood. Ịma na-asụ wa na-eri nkịta ịghọtara ya ịma abụ okenye si na ya na-eri oke mana o ji eze wee na-ekeri ụmụazị. So as long as you ketara oke na be nna gị the everything that belong to your ancestors you benefited it. So therefore onwe ụgwọ ha ji ị ga-akwụ nwee mmakọrọ ga-atụ so na ọ bụrụ na na-ewu a successor to your father's business ihe ọ pụtara bụ na good isi ọbụla dị ị ga-eri erie ten ọnwụkwana ụgwọ nna gị ji na ị ga-akwụ ya mana mgbe ọbụla ị baga jụ na ịma akwụ ụgwọ nna gị ji then you are looking for trouble. So ihe na-achịkọwara gị bụ onwe ụgwọ ọbụla nna gị na nkwekọrịta ọbụla ndị nna nna ha bagen wuchi ụmụ mmụọ na ị ga-akaba arụ ịfụ na ime gịnị n'ije kwụọ onye bụ ụgwọ by idebe ihe ị kwesịrị idebe isokwara na onye eriri eri ga-aga na-emebi ọgbụgba ndụ dị na ngwurube nna gị wee ebebi obi ma ọ jee na-esu ofe ọkụ ma ọ bụ jee na-akọ nwantịrị anything monumental ndị nna nna gị ji wee chekwa ngwuru don't destroy. You cannot destroy what you cannot create. Yes, all you had to beyond you. For any reason, real front and back, that if you are not interested, please, don't ever try to destroy those things. Leave those off. I want to in a boss, money to leave them there. I want to leave everything there. Your ancestors will raise a descendant of that family that will take care of those things. Believe in me, some of your ancestors can reincarnate for the purpose of that keeping. Like exactly what happened to my family. You got that? So, like my family offer that was destroyed, secreted. Now, my ancestor, my forefather, now reincarnated back in me to take that offer back. So what I'm telling you is that don't destroy. Again, this one and there the Nasiki with the Bible where restore as in replacement of offer. Bible and offer are not the same. You know why? The Bible content and the Ogbuefi there does not, none of them belong to their forefathers. Some say na from the Bible okwu David kwubiri ma ndị o kwuru n'oge ọgwụ ma mgbe o kwuru n'oge iwe ihe niile a okwu kwubiri. So Bible, the words there does not represent the prayers of and the longings of your forefathers. Mana ọfọ bụ ihe representary the good wishes, okwu ọma, longing and the okwu ekpere ha bere na ụmụ ha ya aka. So ihe a ga-eme bụ aka m enyere gị aka ọ bụrụ na ị chọrọ ụdị ihe a mere na be nna gị chi ịwachi dị ọfọ, aga m enyere gị aka ịwachiri ya. Yes, oge unu ga-eme bụ ịwachi dị ọfọ, nwere any shortcut again. Ịwachi ọfọ ahụ restore the good wishes na okpukpere ọma ahụ ndị nna nna ha kpere back to your family. Maka na mgbe ọbụla iwere data ọfọ dị tụọ sụọ ọkụ ma ọ tụfuo ya, ihe ọ pụtara bụ na ezi ebumnobi good wishes of your forefathers have looked beautiful. Until when you restore those things, they offer back. The good wishes and prayers of your ancestors is gone. It happened in my own family. And today, I'm happy that I restored them back and things are coming back gradually, even more than I expected. You get? So what am I saying? Keeping Obubando, you must maintain the Obubando, the covenant entered into by your forefathers. And believe in me, all the covenant they entered into is for good. Then Nanaiha,
enwere any covenant ọbụla for ọgwụ ego. Ihe all the covenant they entered is aquarium ka ọmụmụ dị na be nne ya ka ọ na-agba na-amụ ka nwa na-anọ, nke ọzọ bụ nchekwa, nke ọzọ bụ ka ogologo ndụ ka isi na-aka ha ahụ, ọ bụrụ na ama nwa nwa mana ka a na-anọ ogologo ndụ na-arụ isi ike, ka ihe akụ akụ ihe enwe enwe na-eme na be ndị ọzọ ka ọ na-eme na nwa. Ihe ndị a bụ ihe ha godoro oke ite, ịghọtara ya? Maka na ha agodoro ka ha na-agba Bentley ma ka ha na-agba Lamborghini ma ka ha na-agba name them the Benz, understand? Ọ bụrụ ihe ha bụrụ ihe bụ dị ha mkpa. Ya dị ha mkpa maka na ndị Igbo gboo kwenyelụ n'ezi afa ka ego, ha believe n'ezi afa, kpatara na mgbe gburu a na ihe a na famili ọbụla na-eme emphasize bụ agbụrụ. Ị na-emasị nwa m na ihe adọkwa na agbụrụ anyị, na agbụrụ anyị adọrọkwa ezu ori, na agbụrụ anyị adọrọkwa agwọ nsi na aja, imebi igbu mmadụ, na agbụrụ anyị adịkwa egbu mmadụ. Ha ga na-ele emphasis on the principle eji wee lee that family. So what am I saying in essence bụ ọgbụgba ndụ ọbụla e nwere na ngwurube nna gị ma ọgbụgba ndụ ọbụla gị na chi gị nwere, gbaa mbọ fụ na you enter into ọgba ndụ, maka na ọgba ndụ ahụ idebelụ nchekwa gị. Emechaa wee marụ ha atụ na mgbe ndị Israelite mgbe ha bịalụ isi obebe n'idebebe ọgbụgba ndụ anwa enyere ha, na-emeriri ha n'agha, bụrụ ma ha bụrụ ma igbe ọgba ndụ ha, mpịawa azụ wee bụrụ nke ha. Mana mgbe ọ bụ na ebido dewe ọgbụgba ndụ, na-enwere ngọzi pụrụ nnukwu iche na-eso idewe ọgbụgba ndụ. Maka na mgbe idewere ọgbụgba ndụ, you are building personal relation with gị mmụọ ma ọ bụ mmadụ ọbụla gị na-edewere ọgbụgba ndụ, and keeping that ọgbụgba ndụ anwa bụ secret to your success. Maka na mgbe idewere ọgbụgba ndụ anwa, ọ ga-afịa gị ahụ, maka na ị needed trust and nkwekọrịta, backing of the spiritual forces. Mgbe Jizọs ndị ụka ọbịa bịara n'ụwa, let me use that allegorical story. O nwere mgbe ọ pụtara je na-fight mmụọ dị n'obodo be ha, o mere ya. You can show me anywhere in the Bible. He did not destroy ọkwụ na ya bịara idozi na ya bịara mmebi. So stop fighting what that is not fight you. Kwụsị imebi ihe dị n'okpuru be nna gị, kwụsị imebi aquarium, kwụsị ịkpọta ndị ekpere ndị eriri eri ka a bịa na-emebi okwu mmụọ niile ma ọ bụ ihe mmụọ edere na obibe nna gị. Kwụsị ya. That is not your problem. Yes, if you are not interested in keeping those covenants, just walk away, because you can never win the war with the spirits. That is the fact. Stop opening more war fronts maka ọdịmma gị. Maka na mgbe ọbụla iji open more war front with the spirit, nke mbụ you never win the war. You know why? The spirit lose nothing. Ọgwụ ya lose ya. So you don't need to open it. He need able ka gị na ha nọ in good time, settle them and move your way. Mana mgbe ọbụla iji open no new war front, believe in me, ọgwụ lose. They lose nothing. Even though Jesus no, we did not open any war front. They try to make peace. Ka m kwụsị ebe a. Ị na-erecha vidiyo anyị, ihe ga-emere onye ifo n'anya bụ ka ishia ya, tụsarị ya ka anọ from the horse's mouth. Inwe ajụjụ na nkụzi a maọbụ nkụzi gboo maọbụ ihe na-agbagwoju anya n'ọdịnala Igbo maọbụ na ị chọrọ ka agbalụ gị afa miri emi, send ya message na WhatsApp 0805 7837 672. That is the only number I'm using, WhatsApp number I'm using. So if anybody is giving you another number, minus this one I called now, or this one you can see in my banner, 0805 7837 672, ignore that person. And feel free for video call with me, Ogbuefi Eze-Ana, Ugochi. If you call when I'm busy doing work, definitely I will not pick. But drop a message on my WhatsApp if you have not seen me before.
that you want video call, believe in me, I will give you an appointment. Time we'll be able to chat. Yeah, guys, yeah.